iji wee bịa pụta n'ilo gara ebe afọ ọkụkọ nọ ebe ọ nọ bụ n'ilu bịara ebe ọ nọ tụrụ ego nye gị envelope and also nye ogbu etu iji bịa bụ ihe mmanya ọ ga-emara ebia maka ụmụ ndị na-anọ na-achụ butere ebe a ga-eje ebe ị ga-eje bụrụ ibute ebe a nọ ịgbago na steeti ebe a ya kele akwa ikeresịa ya ihe gịso ihe dị iche iche iji gosi na happy before mama eleno so because the floor is open and the house is open for you to come and show appreciation to him maka na babu onye na-eche nke mmadụ and ochewe nke mmadụ a na-amadụ gị so at this juncture boy oh boy if you are ready boy, I'm counting.
3.5 million, not even.
And your time begins now. So you put your that you have to divide the some like others. Oh, 20 minutes. 20 minutes. So you utilize your time. If you didn't able to 20 minutes I will cut you off and bring up ready. So, Galadima, where are you? I don't know what I'm going to take you the wire like you go. The wireless like the body is for MC. I want to come up on them money. Nobody should come and tell me their money. Ladies and gentlemen, permit me to organize the presence of the great Baba Israel Kene. Our Kene. The very powerful member of this very solid club, Monster. And this great noble club for the great Monster Brotherhood International happened to be that but the President General. The President General of this very international club registered. And Obele is the Vice President. The Anjana Kodobona, if I borrow paper. I know if 200 yen is over 1,000 dollars. If you don't have Obi, what is your big of big of the remainder? Your family team. Ladies and gentlemen, permit me to recognize the presence of Vivian Okuso, and also Ojena Mo Libya. I see you. All right, and also Odegunako. Hello. I'm going to already. I'm on the S-Nap, please. Chimbo's Starboy, the good stage of the
Ladies and gentlemen, I still on the nomination of the members of the Morning Star International. No, no, no. Adrian Bozu, I see you. Engineer. I think we're here to Lojuku, one past man, the strong member. I thank your presence. Ay,
Thank you very much. And the next act on stage is in no time. The next act on stage, people, John the one engineer, people, John and what microphone, please. Open the mic for them. Have to bring the microphone. People, bring the microphone. Engineer, give me the sound on this very one. Engineer, please, because when you win, and I will what is now follow the MC board. All the night you are calling attention. Happening like this, I want to be about you. Yes, you gave it and give us. What do you want to do?
God bless you. Nobody, God bless you. Igwe ya and I hope you next work who put it in. The one of those children might get back home. Mama,
MC was saying, "My God, one of my guys get back in." Hello, hello. Oh, carry I want no more.
Na November 28, 2022, in many miles. Yeah, Balasha, one year ago, you were going to Tata, one inch. Everybody was your book, Robo, no one to Ndoka Garia, Ndoka Wayo. Should I show one? Woman do come and look at your back. Is a woman. Is a woman. Chibuzo wa manugo, wala machilegu. Amama studio noka, oshisho dera. Amama dreso kankolo kakiko mwanalogo. Amama studio noka, oshisho dera. Odora wetele bakasu. Bakasu webata nambara. Weburo mmadụ ọtụtụ. Wegbugide ndị mmadụ. Wegbue nwoke eke. Wegbule dị maka ndozi Anambra. Ajụjụ mụ na-ajụ Anambra nọ na dịgo mma. Ya ka ji wegbue nwoke eke. Ajụjụ mụ na-ajụ Anambra nọ na dịgo mma. Abamma. Onye bụchi Abamma n'ọka. Onye mmanụka bịara egwu na ndị ọba. Obenibe mmadụ abịa mụnye mbọ ya na ihe mmekwenye. Chudozie onwe agwụ bịa edudego mụ na ndị egwu bara ụba. Bịa edudego ya mmanụka na mmana na manwago. Abamma, Anambra gbusiri edi. Anambra gbusiri edi. Anambra wee mere election. Emesịrị election. Peter Obi wee win ya. Ma mgbe a na-akọrọ oge, Obasanjo ji pawa. O wee were pawa. Wee nye Andy Uba. Andy wee were pawa. Wee nye nwanne ya Eselu. Eselu wee jere anọ. Wee je kpọta ndige. Rana bụ wee jere ogwu Wọkịja. Wee setụlụ enye ya. Wee batọsi ọka. Wee rig election. Onye meriri emeri, wee bụrụ onye meriri emeri. Wabeze wee chịwa, Peter Obi nọkwa na kọọtụ. Wabeze wee chịwa, Peter Obi nọ na kọọtụ. Ihe ya na-ese n'ịbalị, o meriri n'arọ n'abụ. Ihe ya na-ese n'ịbalị, o meriri n'arọ n'atọ. Wee weta aka na nkiri wee tọọ nụọ taịka. Wee chịrị fọsụ Anambra, wee chere okwu Wọkịja. Wee kwulusie ege ịnọdụ mkpụrụ. Onye nwanne m jere nta anya bara aba n'ọhịa. Ọzọ na okwu mbụ dị ka ụgwọ anụ ka ọma nke a ọma nke ọzọ. Eseli wee natasịa, Peter Obi nọkwa na kọọtụ. Eseli wee chịta original papa wee zia Peter n'aka. Peter wee lusie na kọọtụ wee tenda anya. From kọọtụ onye agụrụ were Anambra.
na kọwa gị na mmadụ jide iwe gba mbọ mee ya ọfụma ịma nke a ịma nke ọzọ Sudacha wee bụ agwa onye mmadụ ga-ebere na adọgbuwa Sudacha wee bụ agwa ọbara jula Tobi kanlaria agwa tuwala kona ngaba ngaga gebolo gemma agwa tuwala kona ngaba ngaga gemma jina kizia chidoze oya bodo chidoze ngaga wale ndozo bodo gaina gadiro Kaja n'ọsọ sani, ọsọ ọla mẹlẹ́gùn dìbò, ọwọ́ ẹ̀bà nínú akwụkwọ. Ọsọ sani nwanne n'ọjà dịrị gị mma. Ụmụ Igbo na-ahịa ekele egwu, ebe Igbo na-ahịa ekele egwu, Igbo na-ahịa ekele egwu, ihe chụrụ ya na-ahịa ka ibe. Okay, hey, we are able to Igbo Chinemeze na onye Chineleze ga-echi isi gbelugo adịmaka ndị onwere nke ebe na-emepụ na ndidi ọnụ ga-agbafe lụrụ nye ga-egagba n'ụzọ Igbo Chinemeze na onye Chimeleze ga-echi isi gbelugo kedu maka ndị nwere nke ebe na-emekọ na ndidi ọnụ ga-agbafe elu nye ga-egagba n'ụzọ Everyone that delicious,
Onye chinyere obodo Abati wale kuna naba Wala numebele jugu Adirati doba nigeli Obele wani adu mokosi Wano neguli bonine Chibuzo mamanuke Ono negula Dalole ni ya Wachinya lugu mokosisi Abane tuwaku Yes Odogwa mama nakana Jido zonu makana Aba Wachinya lugu mokosisi Abe Starboy in the Parlement. Even Benesi boy, Starboy in Bogodo. One of them fully born in the Parlement. One of the logo de Chile. Can you put on a number? Can you put on a number? What was your boy? And then you judge them because you see. What's on the people? What's on the people in now? She bought me on the canal. And then you take them by our glasses. Oh, yeah, eat it. Chirusa kokura kokura Ubuza na napa Kanale mezo kariya Odogwe jejemba Osofia Osumbodo kona napa Dato chide zewebu Aye kene kia Ibi melumu norika Odogwe jejemba Nabu pipipi Power goes to power. At the resident of the yes. The double mama. I'm going to let the back into the I'm going to let the back into the college. I'm going to let the back into the college. I'm going to let the back into the college.
yugu. Mbuza na naba. Mbuza mbulu mbuza. Mbuza na naba dike. Mbuza na naba dike. Jebati wala pamaya. Odebete tebanga. Mbuza na mbulu mbuza. Odebo na naba. Osojo na mbulu kekamyo. Osojo na kalaka. Osojo na kalaka. Osojo na kalaka. Buja na kalaka. Osojo na kalaka. Ibuja buja. Ibuja buja. What's up, you go? Thank you. Thank you very much. Thank you very much. Pico back to back. Agungo stage. Order from above, please. Agungo stage. Back to back. Pico no. And you more much time and they will come. Pico. How many years we have Nambo? And the DJ Maxi is much around. Asu bido. Asu pussy. Pico pussy. Asu bido. Asu pussy. Makibu Pugilo. Thank you. Agumba. That we have you. Lanso. I go to assassin na boot. I go to na boot. Come and double. And I also want to welcome in our midst a very and illustrious song biologically of the great chief Osita Stephen Osadebe is much around in the person of Prince Namde. The great Osadebe Jr. is here live at the red to celebrate with the great Akwati Wanaki. Akwati Osadebe here live at the red. Thank you very much. Hello. Yes, sir. Hello. IG for the Nugget and Soy Case, Imo State. Yes, your mom. Yes. Hello. Hello, Gaba. Hello. Yes. Onye na-agụ egwu nwanna ị na-agụ egwu kaba ahụ na icheta onye na-akpọ High Chief Ọdịnaka na Njoeke akụ ihe nweta egwu na Njoeke ngabasị na Njoeke ọ maghị eri ego Ọ na-eri ego ka ochie ọ moto. na-enu edo ịwọchi aka m ebe ọ ya mere Abụ ihe. Oyo n'ime
Chilaza, Ori Makweke, Amakweke. You do what you get, you get that. I beg you. Take care. Hello, Melissa, don't go. I'm in the building. I've been bobbing in the building. I don't say who. Yankee. I'm going to go get you. Maka never want to know to a canoa. Nianalia. Go back to the news of Ego. Makanese na wata kwaga. Osologe la talapia. Ngwamepela news of Chubu. Abego. Uwala news of Chubu. Abego. Ngwamepela news of Chubu. Abego. Wabuwala news of Chubu. Abego. Kadi kifa juba, kadi kafa mi ote dola, kadi kadangote, wambe pela nyuzo chubu, ojubu dike buwala nyuzo chubu, ojubu disambe pela nyuzo chubu, kadi kifa juba, kadi kafa mi ote dola, kadi kadangote, wambe pela nyuzo chubu. Ezobi na sabodovu. Alusebu. Ijele leke nebi. Ojukwu okike mepela nyuzo chukwu. Amale wa woke mu. Wa mepela nyuzo chukwu. Ojukwu okike buwala nyuzo chukwu. Ojukwu okike mepela nyuzo chukwu. Ndiane question never.
as well. If you don't recognize the person properly, over the body, that is the arrival of a very big time celebrity, native doctor, in the person of Elma Jeff, SOB Nadanebe, the great SOB Arusimone. Square kilo kuba. Square kilo anya. Like na sao. Achai dembiri. Achai dembiri. Saint Michael. Na South Africa. Nike na South Africa. Imagine that Naku. Oh, friend of what are you? No shaking, no money. No shaking, no money. I have for them and go to me. Your son and you go. Even your son and money. Like father and son. Everything Trevor go on the other end today. Trevor go on the other MCO Bodinia. Let's go. The girl I use or two. I don't say go as a bodoku. I don't say go as a bodoku. There's a people to love me. There's a people to love me. I keep one your bodoku. I keep one your bodoku. To what the fellow fools or two. Yeah, you gonna contact the camera so we go over. I want to go and get
open. I'm waiting at the open. What
Gabiri bedu ogbolo jekwechi. Gabiri bedu ogbolo jekwechi. Dembejalo bayalumo, iwe wandelu na bobo. Dembejalo bayalumo, iwe wandelu na bobo. Dembejalo nyabayaluze, iwe wandelu. Agbobodowo, agbobodowo. Dembejalo bayalumo, iwe wandelu na bobo. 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 Iwe wandelu na bobo. Iwe wandelu na bobo. Hold on this mic. Engineer, thank you very much. Ogana Kalugo. Alright, distinguished ladies and gentlemen. Before you go, we will be going to get the MC 5 minutes. And we will not want to have one. Amuna Tungo. Sakarina, Amuna Tungo. Amuna Tungo, South Africa. I want to see you here. I want to see you here, yes. A microphone, the other mic. They will tell us to believe they can MC for 10 minutes. Yes, I'm here. Thank you very much. Listen attentively. Sorry, please. I better go. Yes. Yes. Okay. Because when this ATM, they put up a mark, this ATM, and they go out, they go out for the, they go out for the bank, they go out for the bank, and we can get out on the ATM again, go the bank. Mara every name, go out for the name, then they get the thing. That is the arrival of Ibuduego. Oyenebuego, Konya Bindena. Ibuduego. Big man of Tivika God, then the Yana Wono. Obala Toya Libya. Obayani Heta, Nobahadi, Auhomatata. Jebu Kuba, Hane said Jebu Kuba, Karugo. My name is DJ Maisi. Ladies and gentlemen, permit me to still announce the presence of a very big fish in our midst. The only son and daughter today will be Nike in South Africa. Nike in South Africa. It's a mogo. Now, you don't really. Ofuna Huroto Zodo 5 million of Marigide Obu, not church and apple. And don't they my worker, and they Ibuduego. then they would go to Diego. Ibuduego. And then Yakadina for a very strong, powerful native doctor in our midst. Ego food a week. Not just native doctor, very powerful, but a very powerful